Igbo ndị ọma ekelekwa unu. Unu asaala chi, unu ehoola, unu abọọla chi, unu ehokwara. Ịmakwa mba na-achị n'olu ma akwa ọkwara ọ bụrụ otu. N'ụbọchị nke taa awụchikwala m ọzọ. Ejikwa m isiokwu m wee bata ụbọchị nke taa. Isiokwu nke ejikwa ụbọchị nke taa na-asị ndị na-agụ akwụkwọ bụ ndị ndu, ma ọ bụzi ndị agụmakwụkwọ bụ ndị ndu. Ịchọrọ ihe n'olu ndị isi ọ bụrụ leaders are leaders. Leaders are leaders. N'ụbọchị nke taa anyị ga-eleba anya n'ụfọdụ ihe dị iche iche, ma tupu anyị agbapụ ya ọsọ, echefukwana ihe a bụ gịnị? Oge Amara n'isi mbido TV. Nke mụ bụ nwanne unu nwoke ọgụ unu nwoke MC the Baptist Obiachi na-ewetara unu ma megide ma ọ kụọ elekere asaa nke ụtụtụ megide na-eburu oche. Ekelekwa m unu ọzọ. Ihe na-adị ekele unu kwa mgbe ọbụla bụ mburu oche na-eburu oche. Ma ọ bụghị unu a aga m anọ ebe a, ma ọ bụkwa mụ a anaghị anọ ebe ahụ nnọọ. Ekelekwa m unu. Dịka mma na-adị ekwu, ana m asị ihe ọma mere onye ya mekwere ibe ya. Ọ bịa bụ onye achọbụnye mgbe ọ ga-alaka nkuzi asatọ na gịnị ma hapụ ịpụ ya. Ka anyị kọzie n'igwe anyị bịara. N'ụbọchị nke taa anyị ga-eleba anya okwu ihe ọlụlụ dị iche iche. Na nke mbụ anyị ga-eleba anya gbasara how can reading make someone a leader? Kedụ ka ịgụ akwụkwọ nwere ike isi mee mmadụ ọ bụrụ onye ndu? As a Christian, what kind of book do you read? Dịka nwa Chineke, kedu ịdị akwụkwọ ị na-agụ? Ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ, ịdịka akwụkwọ ị na-agụ ga-ebute ịdịka onye ndu ị ga-abụ. The kind of book you read determine the kind of leader you will be. Amaka m na-esoro m. Ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ, dịka nwa Chineke nwere ike ịgbasawa ozi ọma ma ya na-ebu onye na-agụ akwụkwọ, ma ọ bụ onye na-agụta enwe mmasị ịgụ akwụkwọ. As a Christian, can you evangelize without reading? Ihe ndị a ka anyị ga-elebakwa anya. Ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ, iji akwụkwọ nsọ gị na-agụ, gbaa mbọ hụ na ị na-agụ akwụkwọ nsọ. In whatever book you read, make sure you read Bible. Ị na-aghọta? Ọzọ dịkwa ka ibe wee bụrụ, kedu ihe kpatara na m ga-agụrịrị akwụkwọ nsọ? Nke a bụ ihe agbara okwu ma ọ bụ point n'olu English, point anyị ga-eji wee chịkọọ ya ọnụ. Kedu ihe kpatara na m ga-agụ akwụkwọ nsọ? Why should I read Bible? Ihe awa ajụjụ. Ụzọ ya bụ ya, n'ime akwụkwọ nsọ enwere ndụ n'ime ya, enwere ọnwụ n'ime ya, enwere udo n'ime ya, enwere ọgbaghara n'ime ya, enwere ngọzi n'ime ya, enwere abụmọnụ n'ime ya. Ọ ya kpatara na ị kwesịrị ịgụ akwụkwọ nsọ, maka na ịdọkwa nlezie anya ọfụma, o nweghị ihe ị na-achọ n'elu ụwa a adịghị n'ime akwụkwọ nsọ. Ma ị bụ nwa Chineke, ma ị bụ nwa Chineke, ọ ga-amasị m na ị ga-ebido n'ụbọchị nke taa na-eme gịnị? Na-etinye uchu n'ihe gbasara akwụkwọ nsọ, maka ihe ahụ ị na-achọ n'ebe ahụ, ihe ahụ ị na-achọ na sokoto dị gịnị na sokoto gị. Na-aghọta? Tupu anyị agakwa n'iru, ihe ọzọ m ga-echekwa ebe ahụ bụ akwụkwọ nsọ bụ isi sekọndịrị. Ọ bụ ihe ọzọ m ga-ekwu, ma tupu m ekwe, ọ ga-amasị m ka anyị ga-eburu obere ezumike, anyị ga-agbari egwu. Tupu ị na-agba ya wee egwu na-amụtakwanye n'egwu ị na-agba. Echefukwara ihe a bụ gịnị? Oge Amara n'isi mbido TV. Soro m ka anyị ga obere ezumike. Daalụ.